Ụmụnne m tụgharịdele uche na akụkọ na ugbo m na-aga ịkọ. Ọ bụrụ na ọ ke nwoke nọ dị at fault, unu asị na ọ yanwa dị at fault. Ọ bụrụ na ihe o mere jọrọ njọ, unu asị ihe o mere jọrọ njọ. Ọ bụrụkwa na reaction ya dị over, ọ mara over dịka ndị oyibo si overreacting, unu emekwe ka anyị mara. N'ihi na ihe mere ndị ọzọ ka ndị ọzọ ji wee mụrụ akọ. Ihe m na-eji m hụ dịka akụkọ a m buru ya gbajawo ka anyị were ihe mere ndị ọzọ wee mụrụ akọ, tụgharịkwa n'uche ma mara mee. Biko, ihe ọbụla wu uche obi ṅụ, uche onye adịghị njọ, drop ya na comment section, n'ihi na comment section were very big class. Mmadụ nwere ike na-echebu, lecha the video na-echebu, ọ gecha ihe a na-ekwu na-echebu na lekwe ihe otu okwu a kwesịrị dị, mana ọ batazie na comment section ya hụ elaborate comment ndị hụtara that thing from another point of view. O nwere ike tụgharịa uche na ihe ọ na-echebu na ọ dị mma ọ na ọ dị njọ. Dịka akụkọ a siri wee daa, otu nwoke nọ ala bekee, ọ lụọkwala nwaanyị, nwunye nọ na Nigeria. O tekwele nọ ọ nọ n'ala bekee ahụ, ọ kpatakwala n'ego, o mega ọfụma. Ya elowe buru oke ụgbọ abụọ, zụọ moto abụọ. N'ime moto abụọ ahụ ọ zụrụ, otu dị very expensive, o were luxury car. O ji agbagharịga mgbe ọ lọtara na Nigeria. Ọ ya ka ọ nọwakwara n'ụcha gbagharịcha no problem. Ya achọwa ịlaghachi, buru moto ntara ga bubaga ya na garage, park ya ebe ahụ, kpuo ya tarpaulin. Gwa nwunye si ya na enwekwala ihe ga-eme na ya eburu moto a pụọ, na ya emovukwala moto ahụ an inch from ebe a ya pakịrị ya. Na ya ọchọ ịga ebe ọbụla ọ chọrọ ịga, na ya eburu the other smaller car dịkwanụ mma for nwaanyị. Na this other car not the too big and ọ wee luxury car. Ọ ga-ewetere ya a lot of attentions. Nwunye ya sị o. Ọ ya ka nwoke a ntara mmanya na plane gawa ala bekee. Ọ nọzi ebe ahụ na ya wụrụ na nwunye ya nwere enyi ya nwaanyị mege birthday. Ndị otu ya igwuruba ndị enyi ya nwaanyị, ofu onye n'ime ha mege birthday. Kpatara na ndị enyi ha niile ga-abịa from ebe ọbụla ha bi, ha ga-abịa, ma ndị ke di ha ji ego, ma ndị ke na-enwe otu ọ dịra di ha. Birthday ahụ ga-aza aza. Ya gawa ya jikecha kpoke turn on, lee onwe na mirror, ọ dị expensive, ọ gbagotere, ọ nwunye odogwu. Ya ga-ekpughepụ tarpaulin ntara di ekpuru na that luxury car, buru moto ahụ gawa birthday enyi ya nwaanyị ahụ. O ruokwele na birthday, anya na-awụ, a na-asị nụkwa eto ya na ahụ amaka ya, ịnụkwa na o nọzi n'enyi. Ya paaki ya moto ntara, ebido gbawa wambe. Emekwele birthday emechaa, ya eweta aka ohuda abalị, ya eburu moto ntara na-alaga pụta n'ụzọ. Ndị ntọrọ atọrọ ya, buru ya baa ọhịa. Ha eruela ebe ahụ kpọwa ransom. Ụmụnne nwunye ya akpọọ di ya sị lekwe, eburula hụ nwunye ahụ, lelee condition eji buru ya, ejikwu jide eme ya ma moto ma anụ, na lekwa ego ole ha kpọga ka a ga-eweta. Di ya the man ajụwa sị elee moto ka nwunye ebu ndị a jikuru ya. Ha agwa ya moto ka o bu. Ya gwa ha na ya enweghị ike itinye 1 naira ya na ịgbapụta nwaanyị ahụ, na ya adịghị ready, enweghị time ahụ ịbịa scratch wa gadawa ego ya na ya raga ya ahụ ịkpata n'ala bekee ebe nọ, were send yara somebody nọ n'ime ọja ji nwunye ya ebe ahụ, na ya agaghị eme, na ha ejijiri ya, ha hapụ ya otu sọrọ ha eme ya. Ha jụọ sị why. Ya gwa ha that na nwunye ya emeghị ihe ya si emere, na ọ naghị instruction, na ọ chọrọ attention, na o nwetakwala no attention. Ọyọ ka ha rịọwa ya sị ya biko ọgọ, oke ọgọ, na ọ hapụga nwunye n'ime ọja ebe ihe gbuo ya, enwekweghị uru ọ kpatara. Ego ha kpakwara ya akpa ka erie ya rie, biko, na ọkwa ihe mmadụ na-ekwe nwe mmadụ, na ya gbaghara, kweta maka ha gbaghara, nye ndị ego na o ji biko nye ha ego ahụ ka kpọpụtara ha nwa ha. Ya elega okwu ahụ, enwere ụtọ dị ya na ntị. Ya jụọ sọ ego ole ka ha sọrọ nsọ. Ha sị ha kwekọtala ọnụ ebe o biziri ha 5 million. The man asị oke, send yara ha 5 million naira. Ha were ga-enye ndị tọrọ nwunye ha na ya nọ n'ime ọja for 2 weeks.
ya ka ha reliziri nwunye ya lọta, mana o buzi moto di ahụ lọta, ha nara dị moto. Ya jụwa nwunye si ya nakwa ya gwara ya sị ya that na ya nwekwala ihe ga-eme ka o buru moto ahụ pụọ, na moto ahụ na-akọs attention, na ọwụhụ moto nwaanyị na-agba, moto nwere ke moto nwaanyị fitiri nwaanyị, na ọ gaghị ya ntị n'olu, na ngwa ya paakị ngwongwo bịa lawa n'ụlọ nne na nna na ya lụcha na ya na-alụzi. Nwunye ya rịọ ya elu rịọ ya ala, ya so kwe ha omume na ọ gaghị awụ ọgụ, na anya ya na-ele otu a ya na-ele na onyeghị ya joy, na ya ahụtagazi ihe otu ya na-eshi ahụta ya, na ya bịa latawagodo n'ụlọ ndị nne na nna biko. Ọ ya ka nwaanyị ghọtara na ọke awụ ihe a ga-ekwute n'ọnụ, ya ebu onu ngwongwo lawanụ lakwuru nne na nna ya ka ha nwee ike nye aka rịọwa di ya. Ọ ga-enwe ka akpọ ya na fonu sị nna na ndị ntọ tọrọ nwunye na ọwụhụ ha fault, nọ ihe garịga elu na enwere ike ịtọrọ anybody, na ha tọrọ nwunye. Ọ gbapụtakwana ya, lee ka ọ jụọ ha kwara na ọ na-alụgazi after ọ gbapụtachakwara ya, hụkwana na o loro n'udo. O kwesịrị ịṅụ ọṅụ ka o kwesịrị iwewe iwe? Nwoke a sị ya ọgọ ya aza, saa ya aza, na ya gee ya ntị ọfụma ọfụma na nwoke ma ibe ya, na ihe ya na-aga eme n'elu ụwa wụ ibiri witi nwaanyị ya kwụrụ ụgwọ isi ya, mmụọ ya na-agwa ya that na nwoke ọzọ arịala ya elu, from every indication, from every possibility, na nwoke ọzọ arịala ya elu. Na mgbe ya na-apụ nga, ya gwara nwunye si elekwe moto ka ọ ga-agba mgbe ọbụla ebe ọbụla ọ chọrọ ịga, ya buru moto ka obere ke na-aga dọtara ya anya, ke na-aga etikwere ya na problem. Na ya dị mgbe agwa ya na ya gakwala n'ije abalị, na ebe ọbụla ọ ga-anọ ebe ahụ chi ji anọkwa ebe ahụ, da na iwere abalị a mimilie n'ala. Na ndụmọdụ niile ya nyechara nwunye na ọnụ. Na moto ya paakịrị kpoo ya tapolin si nwunye ya nwakwala nwa mmetụ ya aka, na ọ gbakwala moto a na ihe awụghụ moto nwaanyị, na moto a na ọ dị expensive, onye ọbụla hụrụ n'ime moto a na-ahụ ya na o ji ezigbo ego. Ọ ga-akadịtụ izi ma ọ bụrụ na ọ nwoke ka a hụrụ n'ime danụ nwaanyị. Ọzọ dị ka ibe ya bịa wụrụ na nwunye ya mara mma too much, na nwunye ya mara mma na ọnwa ha, ọwụ ya nwa ga-eji ọnụ ya gwa ha na chetara ha na nwa ha mụrụ na ọ mara mma, n'ihi na ya ma na nwunye ya mara mma, ya lụkwara a very pretty woman. Na ndị a jiri ya n'ime ọhịa for 2 good weeks, knowing fully well that na police agaghị anọghị them, enwe otu ha ga-esi akpara ha, na enwe otu ndị ahụ ga-esi nọwa n'ime ọhịa ha na nwunye nọ for 2 weeks, ha taa nwunye ya kọọ nwunye ihe na-akọ akọ. Enweghị otu ha ga-esi nọrọ with such woman dị well endowed without eri ya elu ịkpa ya na kadamus. Na ya gbapụtala ya, ihe eji gbapụta ya ka ha kpụrụ nwa ha, ka ha hapụ ịsị na ihe eji egburu nwa ya ba because of ya ewepụtaghị ego, na ya ewepụtala ego, na ya ewerela ego asetụlụ ha, na ha kpụrụ nwa ha, na ya alụgashi, na ya anaghị alụgashi, buru ya n'isi kọọ ya n'ala, na ya anaghị alụgashi, na nwunye nupụrụ ya isi, na ọha n'ime ọja with hoodlums for 2 weeks, na mma niile ahụ ọ mara, na onye ka a na-akọrọ ihe ka for that reason na ya alụchana, na ebe ọ sọrọ ha buru ya gaa na ya alụchana. Ụmụnne m, ha abazie na another chapter ịrịọ this man. Arịọ ya elu rịọ ya ala, rịọ ya ihe na-arịọ n'ihu, rịọ ntụtụrụ rịọ ekwere. Nwoke asa nwa ọ dịghị pọ, ya emechi anya nwunye ya na-ahụ ebe ha nọ n'elu nwunye ya turn by turn, atọrọ ya ụtọ ogirishi, na ya na-alụgashi, na ha kpụrụ nwa ha na ọ bụrụ ọka ọ fọs, na ya naghị alụgashi, na o nupụrụ ya isi, na o nupụrụ isi ihe ya si ya eme na ihe ọ gara aga mee, na ọ hakwa n'elu ya, na ọ ga ebe ọ gbaga ụwa mbe nọgide ndị ejie ya weta ka ya were abalị na-alaga with such car nọ n'ime mere o ji jam ndị omekome. Ndị omekome buru ha gaa ha n'ime ọja, n'ukwu a na ara ahụ o dowara n'obi, ha ebubaga ya n'ime ọja, na onye fuli iwe na ihe ọbụla ha nata ego ha lawa, enwe onye otu esi egide ha, na enweghị otu ha ga-esi nọ wit nwunye ha, nwunye ya n'elu ime ọja ebe ahụ, na mma ahụ niile ọ mara, without ha nwa ịkpatịghị aka, without ha nwa ememe achịgharịrị ya ụkwụ, mejụsara ya n'oyi, defile ya na nwaanyị ya ji ego elu na na-eme ya eme, na o kweghị omume ọ dị possible na ga-eme. Nna ya jụwa ese onwe otu ọ ga-esi gbaghara hụ na ihe ndabata na-adabatara nwoke, ya sị na enweghị otu ya ga-esi dabata, ma ọ wụ na enwe otu ya ga-esi agbaghara, na ọ ga-awụ na nwa ha nwaanyị ọ ga-ekwu eziokwu tatịna lekwe ihe ha mere, ọ ha eme ya, ọ sịkwa na enwe ihe ha mere, na ọ ga-aṅụrụ ya iyi tatịna ụmụ okorobịa ahụ enweke riri ele, enweke metụrụ ya aka, na ọ ṅụọra ya iyi ahụ na okwu gwara agwụ na ọ ka ga-awụ nwunye, ma ọ na ọ ṅụlighị ya
no marriage na ọ gwụla. Ọ ya ka o kwuwekwuru ekwucha gbanyụọ foonu deruo foonu ala. Oge nwoke ajụwanụ nwa ya nwaanyị so how far ị ga-aṅụli iyi ihe a emere ihe eme. Nwa ya nwaanyị sị ihe ka ọ jụgawa ajụjụ, jụọ ihe ọ jụga nna ya sị ihe ka ọ jụgawa ajụjụ na ihe mere ihe mere ihe 30 pụtara na ọ ga-aṅụli iyi. Ụmụnne m, marriage agwụla. Now, ụfọdụ na-asị na the man overreacted, na o kwesịrị ịgbaghara nwunye ya, kpọrọ ya gaa ụlọ ọgwụ, sachasịa ya, fichasịa ya, na enwekwa ihe nọ di ya. Ụfọdụ asị na ihe o tekiri not the right decision. Ụfọdụ asị na the woman gara show off. Ụfọdụ asị na onye amama ọwụ plan eji napụta the man ego in the name of ejikwe kidnap nwa ya, mechazie the matter atọ nọ. Ụfọdụ asị ọ wụrụ na nke ahụ wụ ihe merenụ, ọ gịnị mezikwe na ọ ṅụrụ iyi because ọ wụrụ game ya na family ya gbaga, ọ ga-apụta gbawurusi ya na-aṅụ iyi. Ụfọdụ asị na the man ekwesịghị ihe a ọ dị enough iji kwụwasha marriage. Ụmụnne m, kwudelu obi gị, n'ihi na otu m si ahụta gị ya, ọ gbagacha m aka abụọ. Mmadụ abụọ nọ n'ụlọ na-anaghị egere onwe ha ntị, ihe na-agbara ha chafu chafu, ihe na-emebiri ha. Ọ dị mkpa ka di na nwaanyị na-egere onwe ha ntị.